The truth of the matter is that I'm not a love and a sex type. Chizoba! Hey! Chizoba Chalibu. You said Igbo, Chizoba. Hey! I said it. Yeah, I heard you very well. And let me ask, in case of when you are in need of, like, that internal communication, do you use something like a cucumber to attend to yourself? Mazi, I want to come to the last jam also. In a legend, joy and wagon. I got their point. Hey! I know me, right? Hey! I want to allow. Don't want to do here. I'm change go. In fact, I chose me no. Marriage I Google me. I don't want to get married to Fred again. Sister, calm down. It's okay. If you try it again, I'll slap you. Jesus. Chizoba! I said it. I know what's wrong. I know what I'm working, do work at devil be a sin on one. Yes, what's wrong? I said it. Abomination. She's not a wife. She's not even a girlfriend. She is ordinampa. Nwagibu ordinampa. Asin agwa obonye wulo. Na weke. Ayo awu. Igbo ade. Hello there. Out here. Look at you. Ah, that's my baby. Yes. How are you? I'm fine, as you can see. You're looking good. Yeah, you can see that again. Come here. Yeah. Wow. Why are you smiling? In fact, I'm smiling. I'm laughing because my love is here. Okay. The bone of my bone. Eh? Okay, so what about Zeki? The cashier? Please don't remind me of what I've forgotten. Okay, sorry about that. I'm not trying to remind you of her, okay? And I'm not trying to make you feel bad either. Alright? Okay. So, when are you coming to see my mom? Yeah, when are you coming to see her? Anytime you're ready. Like I'm ready right now. I'm so ready. Okay? Wow. And she's waiting. Okay. Wow. Okay, you know what? Let's start from here. We'll start from here. Okay. I've been waiting for you. Waiting for this. Remember when you told me that you give it to me anytime? Yeah, I do. Anywhere? Yes. Anyhow? Uh-huh. So let's start from here. Don't say any word again. Fred, you've said enough. Did you hear me? I don't want to hear anything again. Fred, are you out of your mind? Can't you make use of your brain? With the informations gathered from Zeki's mother, are you telling me you're not making use of your brain? Do you want to marry her? Is she the only girl on this earth?
No. Over my dead body. That will not happen, friend. Papa, I've explained everything to you. What have you explained? Just tell me what you have explained. I told you how she came into my life. Mm-hmm. Trickishly. Without me knowing. But honestly, she's very different. If it's in a chair, what do you check? I'm a wagizio. Mama, please, talk to your husband. Do you know how many times I have slept with this lady? She might be carrying my child as I'm talking to you. All right, my son. You may now go. I will discuss that with your father. Thank you, Mama. Just make out time to come with her. Okay? I will. I will. Did you understand yourself? Remember what you said? That she entered into your life with what? Kuru kuru, kuru kuru, kuru kuru. I like it. Please. Please. That girl is different. Because Don't please me, Mrs. Simu. No. Let us go. What I don't want is somebody that will enter into our son's life with what? Kuru kuru, kuru kuru, kuru kuru. Let's go. Mama. Bye bye. Oh. Chizoba. Chizoba it's not Becky. Kerebichi. Chizoba nke ina meki onye sali igbo ki ngunu mkpuru mmiri. Ina me meko onye shingba kana chi me. Ina huska Chizoba. Odwa ka ala. Chizoba. Hey. Chizoba kerebichi. Yeah, when Agbango, I've told you earlier that this girl is an insult to us. It's a disgrace completely. I'm not coming to go there. Come on, will you go inside and get prepared, get ready? Don't you know that you are going out? Mama, dress up for what? Get in and prepare. We are going to your husband's house. I have told you that people are wasting your time. Yeah? Is it a must that a woman will be under a man? I'm not supposed to bow down for a man. Rather, a man will bow down for me. Imo. Kwambosha mo ibi bulu ngwe mo nenyi mo nke. Nenyen inu she no afọ ka onu na agbako kpaka. Have you heard that from her? Don't even want to go to Amakamon. Agadi nwoke. Anwakwa na anwakwa mudilo kwa ozo. Ilo egwe anwake nwanyi. Ololo. We go kwa ngi enyo. Adika gi na mama emewe gi fa nkwa. Chizoba. Iba nya na na. Iwa wo awari na nti we mmemme. Alu. Nya rodo ku ya ba. Iba nya alu emekwe di mo. Alu emekwe di mo. Hey. Okay, mewere. Hey. Ye chini ni mu ozo. Mma na amu. Mo ba. Ye odu to arara mu ma nwonya. Na mu. Ni mma na amu. Lolo mo wa Na toftalu. Ibi bole mo mbi bochi wule nwa enwo. Hey. Na mu nwa mo ba nwa. Hey, alu eme. Hello, beautiful one. Can I talk to you? You mean me? Yes, please. Good afternoon, sir. My name is Chief Ibudu. Ibudu Worldwide. Ibudu Wanine. Ibudu Investment Nigeria Limited. And you? Well, I am Zeki. Edekacholo na wine. Nke izizi na lanya gbara bubu. Please, do you mind if you can disengage every engagement you may have today? Enjoy me in the car. Let me spoil you a little. I have too much money. Can you do that for me? Yeah. I'm ready.
already. Open the engine, man. What's one you want to know? Zeki. Oh, just hop in. Just hop in. Oh, this back and not job like let me spoil you a little today. Don't you people do? For taking decision. Eziokwu. And in share no na we shishi. Ọ nneka. So onya biwe men. Oh, ọ ga-abalị unu. Ọ ga-anyị bịakwa na bụ na awọkwa na ọ gara agwa anyị afịa. Ọ ga-aba. Ojebi m. Iwe m na-ekwu ọ dabakwa. So the iwe ga-eme bụ na we have to go back now. My in-law. Ndị Igbo say nwunye echu, ọ ga na-echu. What I want to tell you now is that the marriage is over. The marriage is over. Maka as na aṅụ akam, a na-eze ọkpụkpụ. Ana m ajụzi gị ebe a. A na-aṅụ akama na-eze ọkpụkpụ ọ bụ ezigbo ọyịnụ ka ọ bụ. Ọnụnọkwu ka ọ bụ. Ka njụzi agha. Is it a good proverb? Anyị achọghịzi ịnụ sịrị. Did you hear me? Mrs. Sim. Ask him na anyị achọghịzi ịnụ sịrị. Anyị achọghịzi sịrị. Jikere nwayọ. Jikere nwayọ nnede. Jikere nwayọ nnede. Owe ya na-eji nwayọ. Nweziri anyị na-ejizi nwayọ ya. Isi akarigo. Ngwa chekwele. Ọgọ m. Onwezi anyị na-eche. Okwu a na-agbara izu aghụghọ dị ya. Okay, anyị nwa bịa nnu nwa gị na anyị nwe na nnu nwa anyị na-agwa gị. Bịa nwunye m jikere na nwayọ. Bịa nwunye m ngwa ka ifo, ngwa ka ina. Bịa, onye ajụrụ ara ajụ onwe. Ị na-asị m ka ị na. Ihe anụ nwaanyị. Nwaanyị soro kene dị gị. Okay. Ihe anụ ya, ịchọkwa ọgba ya, ihe anụ ya. Nwa nwoke ọ ga-anụ. Nwaanyị soro. Nwa ichi ọ ga-anụ. Anya ya zi ama. Bịa ka ifo. Cheke ejiri nwayọ, ka ekpedo. Ime anyị na-agwa gị. Ụmụ nwoke tụrụ fụrụ ibe niile na-achọ nwaanyị wa ga-anụ. Bịa ka ifo ka ị ga echi ibe nwụdị onye ga-anụ ada anyị nwaanyị ga-abịa. Nna anyị, bịa ka eji nwaanyị ekpedu ya. Ekpedu. Ihe kele chere nwa ya dị idukwa nụla. Ihe dị. Ha nlele. Ọgọ nwaanyị. Na baka na nwaanyị a, alaikara m ibe ime. Ha nlele. Go. Ọgọ m. Please go. We cannot marry your daughter Ọgọ nwaanyị again. jikere nwayọ. Ha nlele. Ọgwụ ya nwa alụlugo. Ha nlele. Anyị achọghịzi sịrị. Mgbe ọbụla. Sịrị. Mgbe ọbụla. Anyị achọghịzi sịrị. Nna, ọkpara m, enye m kwuru. Anyị achọghịzi ịnụ sịrị. Ọgọ nna ekene nwayọ biko. Nawazie. Igboro m nwa ma ọ bụ ọ na-alụ nwaanyị. Kịrịkịrị nwaanyị. A na-eme mgo nwaanyị dị iri kidoro ọmụmụ. Eki na-eme ka oke bekee. Nawazie. So how are you? Look so beautiful. I haven't seen such a damsel in this town. Are you serious? Where have you been hiding? I've been around. Oh, where am I? Oh, no. So, when I saw you coming, I saw you shining. I said, can I pass by? No, I won't pass by. I must stop. Hi, Where have you been? I've been around. I enjoyed you too.
Everything. So when am I going to see you again? Because that is very, very important. When am I going to see you You'll again? see me soon, no? When precisely? Are you sure? I like it. I will always give it to you. Hey, you said I should stop you here. This is your house. Yeah, this is my house. I will always come here. Okay. That gets there. Okay. Ngwa now. All right. Hey, okay. Bye bye. Hey. Tell me how we be because my liver don't dey fail. Mama. Very beautiful girl. Who is this old man that dropped you now? Agadi woke. Or one nage? Eh? Mama, I have told you that my name is not Chizoba. My name is Zeki, aka the catch on wine. Nke izizi na anaghị gbara gburugburu. Eziokwu. Ị na-enekwa anya? Oh. Afaga bozi Chizoba. Your name is Zeki. Ukava na ebu nkịta. Ewu mmemme. Negene kede. Even arre megi. Chizoba. So na ivi natal n'obodo ahụ ka iwe na-eso ndị sugar daddy. Ka iwe ti see ngwulezi na ndị ọzọ. Family ndị ọzọ ti so ti se nke gị mgbe. Ya ivi jiwe nata ka iwe bịa gasawa families. Isi na nwoke mago na nwoke ndị sugar daddy ndị ọgbọ nna gị Chizoba ive la na-emekwe gị. Ive la emechi. Tonda bụ okwa gị shebe ahụ. Mama, asị m ya gbapụkwa enyi. Tonda na-enwere nwanne ya agbapụ ebe ahụ. Isi the same to me. Chizoba. Asibu ngari igwa agụ kubukwa gị. Ngene ka ụkwa kubukwa gị Chizoba. Ngene ka ụkwa kubukwa ya ebe ahụ. Ha bagụrụ do kwa gị ile ebe ahụ. Ajọ nwa. Asị na ha bagụrụ ya rawa gị ile. Ajọ nwa. Chizoba, my daughter. Chizoba. Hey, Chizoba. Mama. How many times have I called you? Akuboleto. 3 good times. Ndị Igbo tụrụ ini wee sị na ijiji na-anara anụ ndụmọdụ na ọ na-esokwozu wee na-eme gịnị ebe a na-anụ inyi egbotidie ya na ozu. Mama, say what you want to say and stop speaking in parables. Ịma na arụ m na asọmkpali. Na arụ gị na asọmkpali. Nsogbu adịra. My daughter, I brought you up to be a good girl, not the other way. We went to your husband's place and they said they will not say anything until you come with us. We have concluded that you must go with us on the next Nkwo market day so that we shall settle everything. Can you make it in a cargo of ma? And you go back to your husband's house and settle with your husband. Can I? Okwane no no way. Ndị obodo ya kparịkwago. Ba ya kpa yokwagi. We wolu we me even kpari am object of caricature. Aya kwa be ku onye kurie o. Ke mokwali hi na eme. Have you finished talking? Mba ni kwuchego. Kwuchego no ke wo di choka. Ne kwa ni ma e so kwa tumu. Una ne ko wa ni. Chizoba. Iya be blusunu. Isi ya no no mana na bo mechicha ibe. Ai mechicha ibe mana na bo ya wu aba no fu trouser. Una ya da aba na mana na abo. O nwere ko no aba na mana Chizoba o. Mo chi no ya za nu di no ya chibe di ewe nata. Be di ba ara aba na mana Chizoba. Mmekulu tanye alacha. Hey.